Eze Chukwu Oke Ọbịọma, eze bụ n'elu ọgọdọ ya na-akpụ n'ala. Anyị na-akpọku ụmụ ụwa, Igbo na ụmụ na-abịabeghị gị bụ anụ ọzara. Ọkwa ndị anyị bụ ihe anyị na-ayọkụ gị. Kwavuru ụzọ kpere anyị azụ. Wefere na anyị accident nke nta na nke shinne. Wefere anyị ajụma na ajụmadị. Wefere anyị ọhụrụ azụ ọgaghị na ọdụ ndị awa efe ajụmadị na-emegbiri ibe ha ọwụ. Anyị ejighị ya nete njọ, anyị ejighị ọkpasịta n'ụbọchị njọ na ọkpa afọ ife. Oke ngwu na-echi okere na-achụ ndị yiri ya ọsọ. Anụ ọkpatụchi ọha bụ n'ama, mmadụ nkọ na-ebu egbe ogbu otuwe ikwuru. Ugbu na-ama imo, anụ ngakwa ọjị, anụ ngakwa ọjị, ekwuru anụ ngakwa ọjị, okote nkwume anụ ngakwa ọjị, nkwụ anụ ngakwa ọjị, ọmụ nkwụ anụ ngakwa ọjị, ngwe ya bụ na-echukwu oke ọbịa ma ngakwa ọjị. Anụ m eku nze ukwu nze ukwu nze nta, nze gbafere anyị isi bụ ụwa niile, ha bịakwaba nara anyị ọjị taa. Ahụ ngakwa ọjị taa chi ya nkwụ, nkwụ taa chi ya eke, eke taa chi ya orie. Ụbọchị na a na-eji amụ oke amụ nwaanyị, uchichi na ụna agaghị amụ hụ ọwụ. Ọhwọ dị isi na-agụ owe, ọhwọ dị mara oyi nke ebunenu dị isi na-agụ owe. Ibe anyị ji adị.